oge erugo oge onye nwe ya ama isi mmọnwụ ekwofugo. Ọ bụrụ ihe aka inu na-ada na ntị ka ọ na-atọ n'ụtọ. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. Ọ bụrụ na ị bụ nwafọ Igbo na ị na-anụrụ m onu, biko bịara m nso maka na ihe gbasatara issue of security enwelu n'ọwụwa anyanwụ. Unu n'anya na ọ bụgo oke n'ọsọ ngwere n'ụlọ. Ọ bụrụ na ị bụ nwafọ Igbo na ịlụrụ ebe obibi na be anyị, ikekwe ọ bụrụ na ibighị ebe ahụ na ijewere ọrụ oyibo, biko gee ntị ọfụma maka ya bụ ihe bụ ihe ga-agba ịsa gị, maka na ngarụ mmarụ na ekpere azụ. Onye ka m gwara gị, oyi m agara m ịgwa gị bụ ajọ oyi, mana oyi m agwara m gị agwa bụ ezi oyi. Ọ bụrụ na o nwere onye idobere dịka onye je na-enekwatara gị be nna gị anya, ikekwe ọ bụrụ na onye mbịara, biko gee ntị ọfụma maka na ozi a ga-agba ịsa gị nke ukwuu. Always checkmate activity onye ha, most especially onye bibe gị, maka na ọ kpatara nkụ ahụhụ a sịkwa na ngwele abịa na ya mgbaru. Unu na-anya ihe na-eme na Anambra steeti, iyi eso mgbe aka ebe m na-aga. Nke ịbụa, ọ bụrụ na ọ ga-ekwe mere, ana m ayọ ndị eze na ndị PG nọ n'obodo, onye ọbụla bi n'obodo bụ onye mbịara, ọ gara ịbụ ihe makarịsịcha na ọ bụrụ na a ga-eme ya ụdị a, ka onye identify onwe ya with National Identity Card na ọrụ ọ na-arụ. Ọ ga-enyere aka ka a mara ihe onye na-eme maọbụ ndị bibe mmadụ nke dị ka ibe ya. Ọ bụrụ na ị bụ nwa amaala obodo, nwanne m jee chọọ aka ọrụ ị ga-eme, maka na oge erugo maọbụ oge na-abịa a ga-ebido mee gịnị, chekiwe ihe onye na-arụ. Na nchịkọta, Igbo bụ Igbo, ndị be anyị sị na ọ bụrụ na a na-agwọ nsị anya odo, si eti ikwe na ya ịgbaka. Ọ bụrụ na ịbụ onye nọ n'obodo, oke na ọrụ dịrị gị bụ ichekwaba obodo gị. Abụzina onye na-consult a nuisance maọbụ onye na-enye informant or information to ndị iro gị. Ihe m ji ekwu ya ekwu bụ na ọ bụghị ihe niile ka mụ nwa bụ Maazị UC na-abịa na social media ekwu, mana ndị be anyị sị na atụala ọmarụ, mana atụala ofeke ọsọba isi n'ọfịa, mana atụa inu nkịrịnka nkata onye tara arụ amarụgo. Ihe m ji ekwu ya bụ ka ọ ghara ịbụ echi niile ị na-afụ nke demolichiri ụlọ gị, ụlọ ịtara afụfụ for a very long time, wee lụọ. Ọ bụrụ ebe ahụ ka eme gịnị, a na-agụgba mmadụ eji edobe. Nwanne m, achọrọ m ka akọrọ gị ya bụ ihe n'akụkọ, maka na ị ma na gọọmenti ewepụtago anya nke ikpeazụ a. Don't be a victim ihe ịmarọ. Ndewo ụmụnne m, ka o be nnunu, ka emesịa anyị.